ana m anabata gị enyi m nke si mba niile nke ụwa dịka anyị na-aba n'oge a nke anyị nọ n'ime ya. Oge anyị nọ n'ime ya bụ oge mara mma, oge dị ukwuu, oge nke ihe akụrụ akụ na-eme pụmpụm. Enyi m, ugbu a nke anyị nọ n'ime ya, oge mmiri ozuzo, oge mmiri na-ezo na-awụsa ihe akụrụ akụ dịka ọ na-awụsa n'okooko osisi. Okooko osisi bụ nke na-eme ihe ndị akụrụ akụ na-abụ nke na-etụgharị, ka a na-etụgharị dịka mmiri na-awụsa ha. Oge a bụ oge dị oke mkpa na ihe akụkụ, oge dị oke mkpa n'ọrụ ugbo, oge dị oke mkpa nye ihe niile bụ ihe na-epu epu n'ala dịka mmiri na-awụsa ha, ha na-abụ nke na-etụgharị. Oge a ka anyị na-ekwu okwu ya bụkwa oge nke na-echetara ya maka mmetụta aka nke Chineke. Ọ na-eweta ebube Chineke na ndụ nke mmadụ. Ka anyị ṅaa ntị dịka Pastọ Dr. Kumuyi na-abịa ịgwa anyị maka mbilite n'ọnwụ nke Kraịst na ndụ nke Kraịst na-enye. Anyị ṅaa ntị. Mbilite n'ọnwụ ọ bụghị ngwanụ ka anyị na-aga n'okporo ụzọ welie ọmụnkwụ elu na-agba egwu. Ọ bụghị mkpori ndụ nke onye obi ya juru n'ụwa, ọ bụghị ịgba egwu nke onye juru n'ụwa, ọ bụghị inyerịta onyinye site na ndị obi ha juru n'ihe nke ụwa. Nke a na-egosi na anyị kwere na mbilite n'ọnwụ. Mbilite n'ọnwụ nke Kraịst na-eweta mgbapụta, ọ na-eweta ezi omume nye ndụ onye ọbụla dịka anyị kwekwara nọ n'ime ya. Lee ndị Efesọs isi mbụ amaokwu nke 7. Ndị Efesọs isi mbụ amaokwu nke 7. Onye anyị sitere n'ọbara ya ọbụladị ugbu a anyị nwee mgbapụta. N'oge a anyị dị ndụ ugbu anyị nwere mgbapụta, anyị nwere n'ime ya, anyị nwere mgbapụta site n'ọbara ya, bụ mgbaghara nke mmehie niile dịka akụ nke amara ya si dị. Amaokwu iri na atọ. Onye unu onwe unu nụkwara n'ime ya mgbe unu nụworo okwu nke eziokwu ahụ, bụ ozi ọma nke nzọpụta unu. Ọ bụkwa n'ime ya mgbe unu kwekwara na ya ka eji mmụọ nsọ ka unu akara. Amaokwu iri na anọ bụ mmụọ nsọ, onye bụ ihe anyị ji mara na anyị. Dịka ị ṅaworo ntị, enwere ihe ole ma ole m chọrọ ka iji. Nke mbụ, mbilite n'ọnwụ, nke bụ iweghachite na ndụ ihe ọbụla nke nwụrụ anwụ, emetụ ya ka ya webụrụ nke bịara na ndụ. Nke abụọ, Chineke bụ onye na-ewere ebube ya mejupụta ụwa. Chineke mee ka ebube ya bụrụ nke jupụtara n'ụwa. O kere mmadụ kekwa ụwa ka ebube ya bụ nke ga-achị isi n'ụwa. Nke atọ, Jizọs meriri ọnwụ ka gị na mụ bụrụ nke a ga-eweli wee baa na ndụ ebighị ebi. Na mgbelite n'ọnwụ a, ị ga-ahụ na ị ga-abụ ya ga-ewelite gị na Kraịst ruo mgbapụta nke ihe Chineke nyewere anyị, nye ebube ya n'otuto ya. Amaokwu 20. Ọ sị ebe ahụ nke o lụsiri ike n'ime Kraịst mgbe o mere ka o si na ndị nwụrụ anwụ bilie. Akwụkwọ nsọ na-agwa anyị mgbe niile n'ime agba ọhụụ nke a n'ozi ọma niile, n'ime akwụkwọ ozi, na ya onwe ya si n'ọnwụ bilie. O wee gwa anyị ihe nke ahụ na-apụta bụ mbilite n'ọnwụ ahụ site n'ọnwụ. O wee mekwa ka ọ nọdụ n'aka nri ya n'ebe dị elu n'eluigwe. Amaokwu 21. Kachasịkwa ahịa niile elu, bụ ịbụ onye isi na ịchị isi na ike na ihe ọbụla nke nwere ndụ, ọ bụghị naanị n'ụwa nke a, kama n'ụwa nke gaji bịa. Amaokwu 22. O wee dokwa ihe niile n'okpuru ụkwụ ya, n'ihi na ya onwe si n'ọnwụ bilie, n'ihi na ọ bụkwaghị onye nọ n'ala ili ọzọ, n'ihi na ike Chineke bụ ike nke kachasị ihe niile elu ebuliwe ya elu, si n'ili welie ya elu. Ugbu a ọ nọkwa n'aka nri nke onye kachasị niile elu, Chineke nke pụrụ ihe niile,
emewo ka ihe niile dị n'okpuru ụkwụ ya, wee nye ya ka ọ bụrụ onye isi n'ihe niile na nzukọ. Amaokwu 23 nke bụ arụ ya, ozuzu nke onye ahụ nke na-alụzu ihe niile n'ime mmadụ niile. Enyi m, Jizọs Kraịst na-anabata gị na ndụ ọhụrụ a. Ọ na-achọ ka ị bịaruo ya nso. Ọ na-achọ ịgbanwe gị, nwegharịa gị, mee ka ị bụrụ onye ga-anwapụta ike ya na ndụ gị. Ana m ekpe na-arịọ na ị ga-abụ onye ga-enweta mgbanwe dịka ị na-anwabata Jizọs Kraịst na ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Welie aka ahụ elu. Ihe a bụ ụbọchị nke nzọpụta gị. Dịka ị na-eweli aka elu, bilie n'ụkwụ gị abụọ. Bilie n'ụkwụ gị abụọ ugbu a, ebe ọ bụla ị nọ. Toonu Chineke anyị. Bilie n'ụkwụ gị abụọ ugbu a. Aga m eso gị kpee ekpere. Nzọpụta na-abịa taa. Ugbu a bụ ụbọchị ị ga-enwe nzọpụta gị. Taa bụ ụbọchị nzọpụta gị. Dịka ị na-eguzo n'ụkwụ gị abụọ, wee onye nwe anyị si, onye nwe m, ana m anara gị dịka onye nwe m na onye nzọpụta m. Onye nwe m, nke a bụ nke ị na-ekwu n'etiti gị na onye nwe anyị. Si ugbu a, abụ m onye mmehie, enwekwa m ike nke aka m imeri mmehie niile ndị a, mana ugbu a ana m eche pụọ na mmehie m, na-echegharị na mmehie m. Ana m atụfu ihe niile bụ ajọ omume m niile. Ana m echegharị n'obi m site n'okwukwe m, site na mkpebi m, n'ike nke aka m. Achọrọ m ka ị gbaghara m, wee gbaghara m. Amaara m ị gaghị ajụ m. Imeela onye nwe anyị. Ị nwụrụ n'ihi m n'obe Kalvarị. Ana m anara nzọpụta gị, ma nwapụta ya maọbụ ana m anwapụta ya, mana ekwere m ekpere m, ịzala ya. Abụ m onye azọpụtara. Wee kwuo ya n'onwe gị, abụrụla m onye azọpụtara. Anụmanụ ka ị na-ekwu ya. Abụ m onye azọpụtara. Aga m ekpere gị ekpere. Weli aka gị elu. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi oge a bụ oge ahụ nke ị ga-eme ka mmiri ozuzo zoo. Mmiri ozuzo nke nzọpụta, mmiri ozuzo nke mgbapụta. Isi rịọ n'oge a na-eweta mmiri ozuzo nke ikpeazụ na ị ga-eme ka eluigwe dị ọhụụ, na ị ga-esi otu a mee ka mmiri ozuzo zoro onye ọbụla. Ya mere onye nwe anyị, ndị a niile n'ebe a n'ebe ọzọ, ndị na-aṅa n'ekwentị na ọgbakọ ọbụla nke na-anara nzọpụta gị ugbu a, nye ha nzọpụta ahụ n'aha Jizọs. Mee ọrụ ahụ n'ime obi ha. Sachaa mmehie ha niile. Wepụga ike nke mmehie, ma tijie yoku nke mmehie n'ime ndụ ha. Mee ka nke a guzosi ike, bụ nzọpụta ha na mgbapụta ha, ndụ ebi ebi ha nwere, nke ha na-enwe n'onye ọbụla. Onye nwe anyị, amaara m n'imele ya. Anyị na-anara. Imele onye nwe anyị. N'aha Jizọs ka anyị kpere. Amen. Emewo ya. Nna anyị, ịbụ Chineke dị mma. Ịbụ Chineke hụrụ n'anya. Ịbụ onye obi ebere. Ịbụ nke nwere ike niile. N'ebe gị onwe gị nọ, apụrụ ime ihe niile. Ị mere ka mmiri osimiri kewaa. Ị ga-eme ka oruru ọbara takọọ. Ị mere ka mgbidi Jeriko daa. Ihe niile bụ ihe zara aza ga-agbaze n'arụ ndị gị n'aha Jizọs. Ugbu a, ana m ezipụ ike nke onye nwe anyị na ndụ gị. Nara ọrụ ebube gị n'aha Jizọs. Nara ọgwụgwọ nsọ gị n'aha Jizọs. Ihe na-eto gị na akpịrị maọbụ ọ dịghị otuto ọbụla na-arụ gị, pụta n'aha Jizọs. Ndị ntị chiri, ndị na-adịghị ekwu okwu, ana m ekpe ekpere onye nwe anyị ga-emetụ ntị gị aka ugbu a. Metụ ọnụ gị aka ugbu a. Ire gị ka emetụ ya aka ugbu a. Nụrụ ihe, kwuo okwu n'aha Jizọs. Anya kpuru ìsì,
anya na-ahụ onyonyo. Ugbu a ka mmetụ aka nke onye nwe anyị dị n'anya gị. Ugbu a ị ga-ahụ ụzọ dị ka anyị na-emepe anya anyị. Ị ga-ahụ ụzọ nke ọma n'aha Jizọs. Ihe niile bụ ọrịa na-adịghị agwọ agwọ, ọ bụ kansa, ọ bụ ọlsa, ọ bụ tuberculosis, ma ọ bụ HIV, nsogbu niile nke nọ na-akpa ume na ị naghị ekuzi ume ọfụma, ma ọ bụ n'ọkpụkpụ gị, ma ọ bụ na akwa na ọbara gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ihe niile bụ ndị ozi nke ọnwụ nke chọrọ ịkpọpụ ndụ gị, ana m akagbu yoku ahụ. Ana m ewezụga ahụhụ ahụ nke ị na-agabiga n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwa maka ndị a bụ ndị nwere mkpọnwụ ahụ. Ha nwere ahụ mkpọnwụ, ma ọ bụ ọkpụkpụ gbajiri agbaji, ma ọ bụ ha bụ ngwọrọ. N'ụzọ ọbụla, ana m asị ka ike gị bata n'ebe ha nọ ugbu a. Bilie gaa ije n'aha Jizọs. Onye nwe anyị na-arịọ ihe ọbụla bụ nsogbu, ihe ọbụla bụ ihe ịma aka n'ihu, ihe ọbụla bụ ọrịa, ihe ọbụla bụ nrịanrịa, metụ onye ọbụla aka ugbu a, n'aka nri, n'aka ekpa, n'ekiti, n'ebe dị anya, n'ebe niile a na-anụ olu m, ndị na-aṅa n'ekwentị, na ọgbakọ niile, na steeti niile, n'obodo niile. Metụ ha aka, gwọọ ha ọrịa ugbu a n'aha Jizọs. Wepụga ọrịa niile nke dị n'arụ ha, nke bụ nke ụwa. Mee ka ha zuo oke. Onye ọbụla mee ka ha zuo oke n'aha Jizọs. Imeela onye nwe anyị. Imeela onye nwe anyị. Emewo ya. Emewo ya n'aha Jizọs ka anyị kpere. Obi dị anyị ụtọ ịga n'ihu ka anyị na gị na-enwekwa mmekọrịta. Biko, ebe ọ dị oke mkpa imetụta ihe ọbụla na-abata mgbe ọbụla ọwụ GCK, biko tinyere anyị na www.gckhq.org/cwc. Ọ ga-adị anyị mkpa na ị na-esonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Biko sonyere anyị mgbe ọbụla. Chineke gozie gị n'aha Jizọs. Amen.